Ya wee kwe mgba ihe ndị nna anyị hapụrụ anyị ebe ọbụla na-eme omenala ala Igbo na-eme anyị nwere ike ịhụ maka ọ dịghị otu m ga-esi fee chikere m dịka onye Igbo ma ọ bụghị site n'omenala nna m. Bịa NTA pụọ n'ụzọ. Igbo mụrụ nze ama ọzọ biko ihe ọbụla ga-ewezuga gị n'omenala nna gị ekwekwala. Okpukperechi ọbụla ga-eme ihe ha na-eme n'ala nna gị awụrụ gị ha arụ nwanne ewezuga onwe gị ebe ahụ. Your tradition is supposed to be your religion. Na-ekwe mgba ya bụ ihe ndị nna anyị dotere anyị aka nwa bekee ya adịghị lake nna anyị gwupụtara ụzọ eweliwe sa
would have made it to be for the 3 Bama and that. Look alike. amụdara dị na ụmụana dị na ọma ahịa dị n'obodo nke Chineke. Oyisi anyị elosa oyisi anyị nna anyị ukwu biko metụ dede aka dede weli iwe biko. Putan, ibawu mo putan. Patayan na magulo na. Wo. Biko Igbo mụrụ nze m ọzọ Ujofọ kelere Igbo ọ ga-adịrị Igbo la mkpa Igbo mma mmanụ